Okay. Okay, okay, okay. Ihe na-eme ebe a since. Ihe a na-eme. Mana o mere remembrance of his father. 29, 30. Mana before this thing, ihe emewe n'ebe a. Yes, before ya. Wee bidokwazie nke a. I'm telling you. Mmadụ ka ọ. Nwagụ. Ọkalịsịa dị na mmadụ. Na obi dị mma were ịnọ ya na. Ọkalịsịa dị na mmadụ. Nwagụ n'ịdọ. Nwagụ n'ịdọ. Nwagụ n'ịdọ. Nwagụ n'ịdọ. Nwagụ n'ịdọ. Nwagụ. After, I need to introduce you. Thank you. Oh, Zolo, Zolo, Zolo. Nane mmanya. Zolo. Try ya yo. Hey, try ya my brother. All the only money. All the only money ga oge put them on me. Zolo. Asa. E jore nwe ngwa zolo fu ma azo. Zolo. Onye nwe awako. Onye nwe awako Zion. Okay, I could say yeah, all mmanya akụ Zion, all mmanya. Mmanya akụ Zion. Yeah. Zolo bitters. Anywhere you go, Zolo. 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 The only man I have, Zolo bitters. Now, only we need motor. Somebody won a car. I know. When they get in this, but na power bank, power bank Okay, okay, okay. Okay, Nata. But you might charge him on a charge. Oh, yeah. Ọ dị mma. Chọọ ikwe ha n'ọkụ. Ikwe ha n'ọkụ. Oh my They are kids. And every They are protecting queen. Huh? People go and everywhere. Anyhow you collect. Anaghị ihu anya. Isi na isi etole gị ga-apụta. Bido 2025. I swear to God. Yeah, what are you 2025 decorations? Hello, sir. Good evening, sir. You're welcome. Thank you. Thank you, sir. No, they are boys now. I'm cleaning here now. Hey, don't worry. Don't worry. Apple, huh? Lisa, when one job, many people apple, huh? Nine. Why did I try again? That wasn't a mama. I can be putting those food there. I'm going to go. Mama, you go check. I'm letting my Humility pays. Humility pays. You know, humility pays. He pay you. Thank you. Thank you. Oh, no. Okay. Okay, Kele Star, one of the CEOs. Are you serious? Heritage Vintage Paradise Home. People. Hey. I thought you got that. Hello? Hello? Yeah, good evening. Online on WhatsApp. Oh. Okay, okay. Ezigbo oge gara. Dọsa ego ebe a. Dọsa ego. The cartel. Eh? Ebe ahụ eziokwu. Oge wụ mmadụ mmadụ ọmara. Oge wụ mmadụ ọmara. Onye agbara ị na-efe a na-eme otu o si ekwu okwu ị ga-eche na Beh, libere, libere. Anybody. Hey, I'm one of the what? Ego man akpọrọ ebe a kịta. Butere ụmụ ụmụ. They are hungry. O tena ha gawara ozi. Ee, Chineke agbarịala bịa taa. Ebe m gara ibute nri, hey, ha sị na nri agwụla. One guy ahụ m sị, m na-ala ya o. Okay, na my son. Chai, lekwa azụ m butere ụmụazị, chai, ha butere. Oh, ha bugo ha richago dị azụ, chai. Ị maka na unu eke ya, ewo, agụụ. Oh, sorry no. Agara m ije azụ, ọ naanị isi azụ fọrọ. Even the guy na-aba na ya na ọgwụgo. Aga butere ya azụ. The man butekwara m ego. But enyere m ndị security. No security guy. Onye fọziri. Lekwa ihe the money fọziri. So ka m nyezie ya onyi. Onyi. Ka nyezie gị ya. Ọya. Onye a ji ajọ ego ọ sị na ya ọ nara m nọmba. Ka m nyezie gị ya. Ana m adazi gị ego. Were dị na. Ana m ada. Abịa na ụmụaka ga-afụ ụmụaka ga-afụrụ m ka m enyezie ya ụmụaka. Nye m nye m. Chai, the man was. Ewo, ndị Nnewi ji ajọ ego. Chai. Na this my new contact. Owo odogwu. Nne m ji ajọ ego. Na na-akparị m na Facebook. I will deal with all. Abịa Nnewi ka ada nwee connection. Contact. Contact dị egwu nọ there. Abịa Nnewi gị nwere contact. Contact dị egwu. Connection. Ka 2025 dọrọ gị mma. I swear. Ịghọta. I swear. I swear. I swear. Contact. The contact. Ịghọta bịa Nnewi ka ịnọdụ mma. Ka 2025 dịrị gị mma. I'm telling you. Ịghọta. Mgbe ị agbarata ebe a, udachia. Ị nwere transport, biri ebiri wee bịa. Ndị Nnewi maka esi eme ego. Biri ebiri wee bịa na anyị nọ mma. Anyị nọ mma na Nnewi. Oge are you in Nigeria? Yes. Anọ m na nke nwa agụba anyị. Nwa agụ na Nnewi, ụmụdi ma ụmụdi nkwa. Otu ship dị akaụntụ nọmba, mama dị m akaụntụ nọmba Nigeria. Otu ship dị akaụntụ Nigeria, jụ ama m akaụntụ nọmba Nigeria. It's okay. Mgbe m ga-akpọ gị na line, ga-enye m tinye ya, sure, no problem. Ego, you dey talk say you dey come. Why would I say you say I dey come? Nwanyị. I still love you. Hey, J Pilot. Na J Pilot today go na tata here. When they na-eri ego. Contact is one of the most important things. Contact. New contact. New contact. You want Connection. Connection. Na Nnewi I'm nweta telling you. Thank you, my darling. Thank you. I'm coming to take my Christmas gift. No time, you. May for no. I say, who pour water on you? It's a heat. Is it or It's heat. is it? Not water. It's weather. Weather. Hot. Here is not in America. Not in Europe. We are not using blankets and jackets. It's heat. All the oyi oyi dị anyị na-arụ na-apụzite ihe a. Oh, heat. Ịghọtara? All heat, your hot water. Heat. Too hot, too hot. In Nigeria, too hot. Cheap a lot, my darling. My cha-cha. My cha-cha. My cha-cha, my cha-cha. My cha-cha. Who say police is looking for you? After the day Facebook. Police na-agwa na anyị nọ Nnewi nwee ihe na-eme. I should stop giving address. Location anyị adịghị hide ya hide. Stop giving address. That's it. Stop giving address. Ebe i mesịrị asatọ mechiri. Ọ batawala nke anyị. The new guy, latest guy for Dorime. Oh, my brother, bro. Okay, I want. Odeji mepekwa hotel. Well, I don't think you go naked, but I like him the guy very well. I like one the guy very well. I like the guy. Oh, very nice. Don't you know this man? Ọ na-eme dọọlụ dọọlụ dọọlụ. Onye na ọ na-enwanye anya nwetago na-eme dọọlụ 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 agụghị onye ihe. Mba Dorime dịkwa oke o. Mana agụghị onye o kwesịrị ọ nọ n'ojinja kwesịrị na-eji nja eji nja. Onye ụlọ aga na-emecha Disemba. Ọdọ n'eziokwu. Ndị mara kwara pakeji nke. Mgbe na ya. Pakeji na ya nwere isi be. I like it, man. Oh wait. Ọgwụ echi ụfọt. Echi ka anyị eme. Ọ gazi mma ịdozie. I know. I know. I know. I know. Which one? Huh? Yeah, we'll get you the sweat because of Niger weather. Here now. So hold your. JPAC want to invite you. I'm inviting you for private. JPAC want to invite you private. Which private? JPAC want to invite you. Go area, go area, go area. Enwekwa ndị na-agba wọọ n'ala. And no wall, ihe na ihe nga ọ wall. Any na ihe hụrụ Na-agba wall. wọọ. Bọọlụ ka a na-agba dị ala. Ogechi atarịsịa atarịsịa, not why. Idebe idebe ndị mmadụ na Mana ama like otu si enye ha ya na onye onye isi koto ga-enye ya ahụ otu. Woto woto. Nobody fooled anybody. Welcome back, of course. So people. Chere ka ihe apụtacha. Ezugo my blood. Nwanne dị na mba. Ezugbo ọ nọrọ ndụ. I told this people that she has no problem with the government. It's only when you have direct problem with the government. The government like him so much. Government love me so much. Ha ga-ahụ m na ndị isi gọọmenti na. Ha ga-ahụ m na ndị isi gọọmenti. Welcome. Come on, come on, oh, she looking so uncomfortable. Come on to the party. Onye onye pụta na ya na-akọ ya eri. Ya bịawanụ na hụ agụ address. Amala ya amala. Ya bịawa ka agbagbuo ya, tụsa ya somewhere here. Onye na-ekwu? Na e nwere one stupid girl chọrọ nwa agụ address. Chi ya bịa, biko, ka tụsa ya chefuo ya. Ọ na-achọ nwa agụ address. Ee. Na-ewe maka nyewe ihe nna. Were na Nnewi Ụmụdị Ụmụdị nkwa. Area command, igo na area command, jụọ Kọsharis Road ga-enye ihe. Ogechi nọ ebe a live. Ịbịagodo ebe ka emere interview ka ikwuo ihe ị na-ekwu. Akwụnarị ọkpa ya elu ala. Nwere ndị ọnwụ ike na-agụ Ah, agụ. Idewere arụ idewere arụ nọ otu isi pịa ka isi pidere mana o nwere ihe so n'azụ. N'enu m. Nwere ndị ọnwụ ike na-agụ agụ. Enwere ndị Ọ dị ezo ezo na nke nwa agụ ata ihe onwe onye amala enu jụọ ese onye achị were. Enwere ndị ọnwụ ike 2025 na-agụ agụ. Ọjọ́ aka emetere ụlọ mgbe ahụ ndị ogige m si n'ọha ya eti. That my brother. Onye ọzọ ebe Na bọọlụ. Etu ụlọ ya, etu ụlọ ya, ọ dị ụlọ dị. Ụlọ ya rụrụ ụlọ. N'ebe ka ahụ. Enwere ndị chọrọ iji bye bye 2025. Anyị dojere ahụ na oje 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 dị okwu. Mana ndị mere vidio atara ya ka very neat, Ịmụrụ ụkpara. very clean. Ụkpara na-amụ ọnwụ like this. Ihe o jiri aka chere ya, o jiri aka. Mgbe e tiri ya, eti mba onye mba onye village. Ee. Ma ọ bụrụ ọdị ya ime. Ihe a kịta nwanne ya ka e nyere ya na azụ. Child. Ya nwaanyị ya. Ya nwaanyị ya. End which life? Ị chọrọ ka m tọọ na gị camera ka ihe na-eme ihe? Or she end which life? Aga m anọgide life. Anyị alabụ na be o. Even from here, we're going to another location. Yes. Ụkpọ mba dike nwanne echi aga m anọbe jee paakị ha, aga m aga hụ mpa jee paakị. Ụkpọ mba dike, ana m aga n'ụkpọ nwanne echi. Ana m aga hụ mpa J Park n'Ụkpọ mba dike. So, ọ ka ịdị aware. Ọ dị na Nnewi na Nnewi na Ụkpọ. Ebe ebe a. Ụkpọ dịkwa n'azụ ebe a. Stop Just ịdị how many aware. minutes? So, from here now, agaga m Ụkpọ in 3 15 days minutes. time. Oh, ihe ọwụ. Anyị nwere occasion tomorrow. Very important. Anụ m na ndị Ụkpọ chọrọ ịkpụnye m efi. Ịghọtago? So, anyị nwere occasion, very powerful occasion tomorrow. Then after that one, nwanne echi, ana m aga na bekee ji ndị Ụkpọ ga-akpụnye m efi according to what I had. So aga m aga there. And anọ m na J Park ga nọ na village. So ka ịdị ahụ. Ịghọtago? So I will see you n'Ụkpọ nwanne echi. E nwere one powerful occasion anyị na-aga tomorrow. So, nwaanyị nwe agbata bịa buru ya. Na-aza bịa buru this, bịa buru this thing. Ka mmego ụkwụ m emega. Nwaanyị nwe agbata ya. Ọ nwaanyị ahụ. Nke a gbasaziri gị. Ọ gị mara akụrizi nke. Ekwuola m my own. Eh? Onye need address ya bịa. Nsogbu adọrọ. Agbajie gị ọkpa. Onye need address nye ya, you don't need to question. Agba You don't need, agba gị ka nchi tọsa gị. Somebody fere m almost 50,000 naira now. Ma aga chinye ndị security ha because ha na-eme ha na-eme iji fọma na ma ga were ya chinye ha ya. Ịghọtago? Despite nke nyere ha enye. Ọ ka na ka na-efuelu ha up maka ka izuzuru bịa ya. Oche na-egba aka wee bịa. Chọọ naanị gị bịara. Ayi. Ọ kwadosiri ike. Ọ ọ kwadosiri ike Ijere wee bịa. nwaanyị, ijere nwaanyị kwadosiri ike. Ayi, ebere m emere onye a na-aghọta language a. Ayi, Chineke. Oche na-egba aka wee bịa. Ee, ha chere na etere etere cha n'ihe a niile ha na-etere etere ma ma gbara aka bata. Chineke akpọọla ụlọ ọkụ. Unu edewere ahụ na ọ ya bata ọzọ. Ee. Ee, ọ nọ ọ nọ Nnewi, ọ nọ Naịjirịa Nnewi. Ee. Akwụnụ na-asị oge echi bata Naịjirịa ka anyị N'ihe abata Naịjirịa, n'ihe abata Naịjirịa. Ee, ọ nọ na Naịjirịa. Mba, nke funny thing wee bata n'airport. Ị gata eru n'airport, ụkwụ gị agada agba n'airport. Ee. Anwụrụ gị. E nwere ihe nna agwa one of my brother nọ here before. Asị m ya eruru m n'airport. Ma asị ndị green card gaa ahịa, ndị Nigerian passport. Ndị citizen ga ahịa, anyị aga this side. So, ịma asị anyị na asị anyị gafere nụ na na-asị ya biko enidiri m my most wanted paper na immigration here. The man asked, "What am I talking about?" She I'm most wanted. Man, she, what are you talking about? Si gaa ka ha rụọ ka ha rụọ ọrụ. I wanted to video it. Imagine, no, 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 we don't come on video. Okay, ha dere ahụ na ya zọọ ọkpa n'airport. I said no. Ịma na ha na-eji ịma enwere a lot of gullible ones. Enwere a lot of people gullible. Ma enwebeghị anything eji touch that Chima bịa mbata Nigeria. Enweghị m na-achọ ya. All my family is Nigeria. But ịhụ na nke nwa agụ, enye m nwa agụ promise, she come here. Kwuru ya, And enwere mgbe ahụ mbọsị wetara. enwere m another person m tokwara nọrọ here. Ana m eji nwa agụ na that person eji egwu. Ịghọtago? So anybody wey dey look for my address, egbo echila ma were ya nye ya. Anybody wey dey cry, give am two round. Nke a ka m ga-anọ share, go ahead sir. Tụtụrụ gị gaa ala iyi 2025. Enwe uru enwe and you're not gonna lose anything. All bụ instruction from above. Mgbe ahụ unu na type na-ethreaten m, unu chere m aga submit ya. Mgbe ahụ unu na-achọ ịga go kpeme you I go keep my video ndị iche, think I will not submit it. Okay na. Ah. They say you come through Cameroon. I see. Mmewa, tụrụ Cameroon. Ọ sị na ha sị si Cameroon wee bata. Enweghị mmata ka ahụhụ n'ụwa. Mụnwa tụrụ Cameroon, ọkalịsịa dị ka m. Chineke nna. Kedu video ndị m mere n'airport? Emere video ndị m mere n'airport. Oge chata m, atala m ahụ. Ọ sị not only Cameroon. Nna Kafanchan. From Ibadan, Liberia, Chineke. Libya. Say from Libya. Ebe ego ndị mmadụ fechara ma be na ahụ ya, ewe ego people fere m. Ego people dọnyere m kemgbe m si bata n'obodo a. Ị na-ahụ ya. Ọ bụ Ọwụ ọ wee gote mmadụ tegị m. Efela m ka m atụta akpa m. Jee paakị abịakwala close dizi mana ị na-eji anya ahụ ego. Chineke agba ọkụ. Jee paakị a na-eji anya ahụ ego ebe na-abịa chọwa m. Thank God e nwere ndị na-eprotect ya. Iru ehi ha atụtụrụ gị tọsa gị. Chineke akpọọ gị ọkụ. Na ama m na ndị be anyị na-eri ego ụtọ ahụ. Si na inye ego ahụ dị problem. Ndị a na-enye gị ego. A na-enye m ego. Chai. Nna emisigakwa m ihe o. That means ọ bụrụ na m nọ na Naịjirịa, akara m abụ azụ. Untouched. Na Dịka untouchable ya. eh, Ọ ya na. You tell us your location. Ka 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 ọcha mmadụ. Come on. Onye na-ekwu ihe a? Ọ bụrụ ole ka a ga-agba gị Ọ ebe? bụrụ na ka anyị agwa ya. Ugboro ole ka anyị agwa dị gị? Ihe afụ ụzọ, ihe anụ ife ego. Eh? Mba. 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 No time. No time. Naza? Bịa. Naza? Ya, boy, boy. Ndị bịagodo. Okay, not touch us. Untouched. Yeah, one and I am. Mba, ije ebe ọ na-egwu. Okay. Yeah, yeah, first. Go there first. Sụkwa Igbo, ị ghara ịtabi ọnụ. Hey, my beloved brother, who and where, please? Ndị onye na-ekele ya. Hey, that was. Aga m abịa. Ntị ịkpọ, ntị ịkpọ, ntị ịkpọ. Ntị ịkpọ. My beloved. Emechaa abịa see mụ na go. Emechaa abịa see mụ na gị. Okay, AIT mechaa na ese m echa etie mụ na gị. My brother, who and where, please? Onye m. Na mmanya akụ ama mma. Mmanya akwụ maka nọ na ahụ. Enweghị dịka enweghị dịka zoro. Onye ahụ mmanya. Mmanya akwụ ha yes na bitters. Ah, yes. You know, no the cap. Mmanya akwụ mmanya akwụ top notch na bitters no the cap. Ha chọrọ m shiri ebe lepụta. Okay, nda ndala ndala nọ. Ọ sị isi Cameroon. Dam shike. O nwere ike si na ọhụ Cameroon na ọ Libya. Chineke God. Isi Libya wee bata. Chineke taa ahụla lụrụ agwọ. E no be only Cameroon, e no be only Libya. Ndala. Ndala ndala. Ee, phone m anwụọ na kpakata m. Onyigo is one of my phones. Wala m. Sola o. Nwede nwede mgbe igwe pụtara ewu. Pụtara ewu. My daughter scar nwụọ na ngwu ahụ. Ọ̀dọ̀ naanị dibịa ọ kapancha. Na I too fresh o, ụkwa ka go from. Akwa emi na. I too fresh. Too much fresh, they worry me. Ọ bụ oji mma ahụ. Too fresh. Ijere nwaanyị. Eh? Ahụbe, ahụbe ya chọrọ yet. Ahụ bụ action ya. Ee. Ntị ịkpọ abatago Naijiria. Ntị ịkpọ. Ntị ịkpọ. Nsogbu dị. Dadala. N'oge. Lekwa sekuriti mgbe m na-abata. Ị na-afụ ya. Wee na-apụ. Chọọ m iji gị. Mgbe na-ahụ ihe na-ebe m. Hello? N'ịṅụ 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 n'ịṅụ. Ee, Odogwu. Onye wụ? Ọ na Facebook ị na-efla anyị? Ọgwa m na-anụ ya, ọgwa my wife. Ọ sị gị na-alụ onye? Ọgwa m na-anụ di oke echi. Mụ na-anụ di ya. Ntị ịkpọ, ntị ịkpọ. Ntị ịkpọ. Don't worry, I'll post a lot of things later. Ọ wụ na. Mụ na-anụzi ntị ịkpọ, ntị ịkpọ. Okay? Ntị ịkpọ. Ya rẹ nwukwu, ịma na ịma anya nwa akwụkwọ ụdị mmadụ gị, ya rẹ nwukwu nna bụ ya eme nkwu anyị agba nkwụ egwu a. Ọkwa ya problem. Ịma na I'll post many later. Okay, okay. Okay. Mana eziokwu. Eziokwu. Ha mgbe oge ji bụ ntị ịkpọ ntị ịkpọ ka ọ ntị ịkpọ. Mmiri. Anụ anụ. Yay! Gị na-ekwu onwe gị na-ege ọ my oh my God. Hello? Ọ bụ okwu ya. Hello? Hello? Eh, my brother, ka egwu anyị. Ọ dị mma sa ka eke ime. Onye onye aga m egburu ya na-acha abụọ. Ọ dị too weak to handle me. Ọ na-egbu ya na. Alụ na nna m dinụ, akpọnọ m ụmụ na ha. Ee, aga m achọtaziri, agwara m ya na m ga-achọtara ya nwa. Ya kulo down, aga m achọtara onye Amerịka. Onye Amerịka. Ọ nwanne dị na mba. Pọta ọwụ, pọta ọwụ, ọdọ isi anọrọ ya n'ụlọ. Ụmụ nwaanyị, ya na ụmụ nwaanyị na-akpata too much. Ọ mara mma nwoke, ọ problem o nwere. Tino. Ọ mara mma nwoke. Na-achụgharị ya, na-achụgharịkwa na ya. Mba, m ga-akwụnye ya n'ọkụ. M ga-akwụnye ya n'ọkụ. Ọ ga-ama na m wụ odogwu. Ọ ga m ga-akwụnye ya n'ọkụ. Yes. Yes. Alisa, yes. Yes, sir. Yes, sir. All right. Us is the All right. bishop on the line. Yes. Yes, Alisa. Hello? Yes. Oh, yeah, man. Odogwu, odogwu. Odogwu dị too much. Nye mmiri ke gị. Don't care. Nkọ nke mụ ahụ. Okay. Anya na ọ ndụ otu anyị. Nke a dịzi mma. Ọ ndụ otu. Ya batazikwa. Okay. Ma chi echi. Anyị ga na mma ala nke maka na na nke ikpeazụ a nwanne ya nwanne m kwadosiri ike na nke ikpeazụ. Mgbe a kwadosiri ike. Onye ọ na nwere onye ọ na nwere ka o si eri nke ya owo abịa n'okwu akpọpụta nke bịa kwuo. Ma abịa n'ụmụ ihe kọlụ kọntaktị apụta m. Nke dị egwu nke nke dị egwu nke dị egwu nke dị egwu. Ndị erigbere, enwere ndị buru ibu n'akọ, ndị erigbere kemgbe taa. Onye na onye nọ the other side na-eti, onye nọ ka m nkịta ọchị ọfa. Na somebody agba m na onye na-edekọ onye ahụ ri 3 good times. O rigo more than 3 good times. Ya na-achakọ na-ekwu na akọji tachi. Yes, ale nwa o. Mmiri ahụ. Ali, he go here tomorrow. And I'm gonna there tomorrow. Tomorrow he go there. Okay, key to Ken. Agụdị ebube. Yeah, you get a wine. You get a wine. She's it or nobody. Thank you. You pop it up. Chilled, baby. Chilled. The best. I'm why going to That's not chill. Chilled. Chilled. No problem. I'm gonna one more. I want nigga. I want them. I bought one name. What's about one nigga? Oh, yeah, this one. Ọ na-amụ ọ na-amụ iPhone kakote ya mma. Ma ihe ọ na-efe with speed na-agbada n'ike n'isi. I'm telling you. Anyị achọkwa extension na-enye blọg ya. Agwa ya, yeah. Mmecha agwa dị gị. I know. Anyị extension. Ebutego machine. Ị na-aga ebutego machine. Hey, ihe a na-akọ isi. Ise ihe a send ya ya. Ọ sị gị nara onye gị send onye ahụ. Ọ ya chọkwa ka ọ mara onye Sere ahụ. m ya nụ. Ọ tiri onye ahụ. Sere m ya nụ. Sere m ebe ama wụnyere ya Mgbe ngechi. ị ma na ọ ntị ahụ adị ama na ejiri isi ya ndị ya. Ịghọta gị. Not in Lagos. I'm going to be in Nnewi. Legodi ọtụtụ na-eme n'elu. But that house is not this one, not this one. No, security. Okay, okay. Oh, no, you know, security. I see. Come to Lagos because I'm going to do funeral for my mother on 14th of January. You can come down to Anambra so that we can see. Yeah, we come to Anambra, we sit down with my mother. We go boss in bed. Yes. Na but nwa agụ amaka amaka pụma na mmadụ ya. Ọmaka na mmadụ. Okay, done. Done. Facebook. Ee. But I'm on Facebook. Mba nwa agụ mara mma na mmadụ. Very young. But I'm on Facebook. I think I see. I'm telling you. Yeah, You yeah. and I. Look at me. I'm going to do Mama was just saying, man, picture na. She's very good. Eh? All the Ị gara n'inye ya, ị gara inye ya nke a na. Ị gara inye ya nke a. Ị gara inye ya nke a. So thank you. They want to do separate, separate. Difficult. Nwa agụ anwụọ na one of my mmiri. Na ndị nke a na-ebe achọghị ịpụ, nwedị onye na-apụ. Na-apụ again. Ịtụ akwụkwọ ụfọdụ eme eme. Ụfọdụ ka nọ na village sef. Ichere Nigeria this thing. Ọ sị, this lady gets wine. Oge wee gụọ, na-agụ ata ihe is handsome man. Na anụtara ihe anyị na-ekwu. My madam, are you the one in? Are you the? Epiniri comment ya. Oge o nwere epiniri. Epiniri ọ comment onye m. Yes, of course. Epiniri epin. Okay. Epin comment ya. You are the one in Nigeria, or Am am I I dreaming? dreaming? Oh, we. Oh my, saga master. Ọkwa vidio a ka m na watch, vidio a na watch ka m na watch. Yeah. Daddy, good evening. Onye ọzọ. Okay, vidio anyị na watch ka m na watch kwa kịta. Mmadụ sendịrị gị. Ịbanye Facebook, ị ga na-afụ from this. Eh, always Okay, na Facebook. Sometimes ya pap oh. Okay. I will tell you. Because I want The video is very clear. Mba, na onye sere ihe a, onye sere ihe a dị egwu. I'm telling you. Uche ka dị Oji thing. high definition. I'm telling you. Hey, onye ese ka dị thing. Ị mara gị bata nna mgbe m nọ n'airport. Cha cha cha. Esi n'ime fried chicken ji datuo wepụ isi. Ọ dịka ahụ ya. But ị mana Abuja airport is better than Lagos. Mba, ọ ekwuzikwara. But m dara Abuja na ha regret were all late in the night. Regret. Anọ ebe a mgbe okwu Igbo kwụ ọkụ. Abuja. Ịgwa gị eziokwu. Abuja is more cool. Lagos is Abara. Lagos is mad people. Abuja dị more. Maka Lagos na-ekpo ọkụ. Lagos dị ka ndị ala. Na-ehiti ọkụ like. Lagos dị ka ọjọọ. My brother will advise anybody through Abuja o. Abuja is the best. Mba, ụkwa m na Lagos. Lagos bụ ndị ara. Ndị ala. And then with enwere m off like Chineke na eche nwere m ụwa nke m a. Enwechara m ọkụ n'ụwa m a. Ịma na mgbe m na-apụta apụta, this guy, mama m nwere isi ndị comfortable. This guy just would like Abu. Onye onye dị nsogbu, onye dị ya enye m nọmba ya ozugbo ozugbo. She, anytime they come, give me. Imagine they actually, everybody now there asa, so oga, what is your position? I say, I'm overall. Hey! I am the only na amam, there's something about me that I have not discovered. Agụ nwaanyị asa. Ọ sị oge echi ibu mmụọ. Ibu mmụọ. Amam ihe m na ya na-achị. This guy ewere give onye a. Anytime, call me, nobody will disturb you. I will be here to assist you. I see. Na-aza ka mmiri m. Ndị kwuru ihe anyị etibutu. Weta aba ahụ ka nta. Ọtụtụ anyị azụ, awanye rube ịta azụ. Ịnwe azụ, awanye rube ịta ya. Onye ọbụla ka iwe wee m ụka, m ji ma dọra dọra side ya. Butuo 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 butuo. Okay. Just come imove na o. Okay, ya nwa nwere. Atọwa ya. Butere anyị azụ. Butere anyị azụ. Butere anyị azụ. Mkpọmkpọ nwa agụ na-arụ nsogbu aka. Aga m akpọ igu nwaanyị, ana m ahụ na ụmụ nwaanyị na-akwụla gị ere. Aga m anapụ aba ha na-akpọ gị aghara aghara. Ana m ahụkwa ya o. Ka kọl si bata ọhụụ. Ana m elela gị na. My brother kwe nọ here. I so much love you. Thank you, my love. Opposite the other. Ehe, mmiri a ịbịa. Mmiri enidiri enidi. Ọ nke m na. Ṅụọ ṅụọ na ṅụọ ṅụọ. Naza my love oh. You got the dollar oh. I will give you my life oh. Na only you I go marry oh. Naza my sweetheart. Oh. Naza, nke nwa gị bidokwa na ya azụ. Ọ dị ọkụ. Ah. Onye ọdụkwa ya kịta ahịa Fraịde. Na ha ekwuola ihe ejikwala ya meshin akwụwakwa mmadụ isi ya ahụ. Na my love oh. Ihe hapụ ọkụ ga ichefu. Ahụ m obodo. Ahụ m obodo nwere obi ọcha. Ụwa m ụwa m ọzọ. Mba ndị Ebonyi steeti na drive. Ọwashi. Ha. Mba Anambra Anambra kacha abụrụ Ebonyi n'iri ego. Ọwashi. Nna ngwa dibeti enyi ya. Anambra kacha ya wụrụ ndị ndị ka ezi aha ya ndị ọlụ na-eri ego. Ọlụ. Ọlụ. Ndị ọrụ aka ndị Ebonyi steeti eri ego. Ndị Ebonyi steeti a na-eri ego. Ndị Ebonyi steeti are village people. Ee. They are local village people. Just that I like their wife. Ee, audience biko na-enye ka anyị fụgoro ihe unu kwuru na comment section. Ndị na-enye ego be anyị. Ndị be anyị. Na ego ndị alụga m few that's today. Ego ndị alụrụ m today. Just that na ha hụrụ m anya today. Ya m na gị wee eziokwu. Enjoy your stay in Nigeria. Enwe ndị na-enye egwu ka ndị be anyị. Nothing, just like I greeted them all. Chọkarịsịa. Ịdị sure na ọwụ gị nwa. A na-enu m ego. Also, Judas is looking to me. Judas ka ebe ị nọ. Agwara m gị bịa. Onye bụ Judas? Judas, one of my followers. Agwara m gị bịa. Ah, mmadụ na-azụta Judas. Judas Iscariot. Hey! Onye nke a, afọ nke a tikwara eti. Afọ a tiri eti. Mba, ọ bụ Hey! Afọ nke a flop la flop. Not one person. Agụ, my brother, we're very handsome man. It's your 5%. I know. Ị nọbago? Maka gịnị dịkwa? Enweghị ike jikwa nkwụ gị. Since morning. Ike kwesịrị ịkwụ gị. Nwoke ma anọ flight kemgbe second. Ị ma anyị na-anọ, ọ na-adị ka anyị na-anọ 2 days n'ime flight. Ike agwụbe m. Ka m menye gị my strength. Nye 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 nke a, nye mba nye nye H H H5. Nye H5. Ka m nye ya my Receive eh, receive eh. Receive eh. Onye wọchị agị na-ekwu na ọ dị ka ajụ na-ebu ya obere. Ọ bụghị na otu isi mgbe ọ dị na ebe ọ batara. Ana m ayọ biko sakụkwara sakụchara m. Mba, tapịa, don't worry. Ka o nyere gị amanye gị nsogbu na obi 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 ike wee bata. Mba o, just nwa agụ ka ha hepụrụ. Yeah, some VIP members. Chai, ịgbalịala. Ịgbalịala. Chai. Thank you so much. Ị ga-abịa n'echi. Thank you. You don't think I'm Thank you so Have a much. lot, a All lot. right. Thank you. You may get tag him na Facebook. Just I tag will, me. I will. Because I tag him, I will know. Tago the bitter, yeah? Tago the bitter small. Yeah, I will. Weta like three. Weta like three. He just dey carry out the run. He won't go, he won't go finish. No, na, I like to get Eh. Thank you, my brother. Ya ọ dị ka mma. Ba, the thing dị mma, ọ ma mma. Solo bitter, solo bitter. Akụ Zion. Akụ power. Zanụ enyi gị nwaanyị Akụ Zion onye fuel station, ọ bụ ebe ị chọtara nke. Onye ize onye fuel station. Nwaanyị na-achụ nwaanyị na-achụ nwaanyị ha chọta na paakị ha sị na Onye keep onye paakị ka o- ka ha si na-amata. Ka ha na-achụ. Yeah, thank you for my. Ego nwanne gị. Nwanne gị. O yiri ya. Ọtọ, nna agụ ka dị ya mma. Ndị so yiri ya ka ya nwekwa mma na nkwụ na ọ dịkwa gị. Ọwụ. Ee, nwanne dị ya tiri akwa. Ee, ha na-eyiri, ọ ga m na-ekwu. Ọkwa nwa agụ mechara ha mma. Nwaanyị na-emekwa mmanya ndị ọ hụrụ n'ebe a. Ego shift anya. Ee. Ọ na-emekwa ya ọfụma. A na-eme. Ma ndị chief a na-esi ọnwụ. She why keeping hand on? It's my brother. Oh, one name okay. Oh, it's my brother. So we share the same blood, eh? He's my brother, so I can keep my hands on him anytime. Like, oh, one name okay. Oh. The bag is Onye nke abịa complain, onye nke abịa complain, ọ ga-eme gịnị? Ji nwayọọ gbalagala. Ọ bụ ofu ọbara m, o? Ọ nne-eji. Ọ sị gị oge you na woman. The woman. Ọ sị nke a sị gị oge you na woman. Gorgeous. Ewo, chai. Ị ga-enwekwa. A ga-enwe ebe egwutabeghị ya. Anyị niile nọcha here. Yeah, I love you. I love your finger. Hey! Finger nke a adatakwa ego. Adata ego. Ị nọrọ na Amerịka wụrụ nọọsụ, ị na-achọ di. Ọ dị available. Ezigbo young, vibrant guy. Ọbara ya dị ọkụ. Ọ ya na mbara, ọbara ya dị ọkụ. Ọ na ị nọ na Amerịka. And o ji nke ọ na oke. Ọwụkwa na-agụ na ọ dị oke. Enweghị onye ị ga-ahụ around m iwu obere mmadụ. Ọ dịrọ possible. But achọrọ m ka ọ lụọ nwaanyị na be anyị, like ebe US ya anya ahụ. Ya bụrụ na iwu nwaanyị, ị nọ US, iwe nọọsụ, nwere akwụkwọ, bịa lụọ onye a hot cake. I know what I'm saying. Ịbịa na Nigeria, security wụ sure banker, connection wụ sure banker. Onye ka ị chọrọ ka ụdị mmadụ ị chọrọ ịma, you no go know. Ọrụ connection owe o, on top owe o. I know what I'm telling you, no be talker. Nna gosi ihe onye gosi ihu ka afọ onye a na-ekwu oke ịghọta. A sị nwoke kwuo ịtakwudebe ịghọta. Nwoke kwuru ife akwụdobe ya. Ndị Nnewi enweghị any small person. Anyị niile wụ odogwu from birth. Na ndị ọzọ ehi ụra n'abalị. Na ya emegide oruo ihe ka ebe 11 12. Ọ na-eru 12, ọ na-eru 12. Gbasa m nwetara ha akwụkwọ ngotara ya. Ọ bịara ka ọ bụ 11. Everybody can. Mmadụ na Chukwu. Nwaba nke atara anyị. Nwaba nke atara anyị. Nwaba nke a. Ọ dị too much. Ọ bụrụ ọhịa anyị. Echefuola m, I wouldn't be doing this. Fela nke Master, try and get I want to share this place. Hello. Oh, sorry, Tata Bupele. Sorry, tell you what's up. Zakuza, no, no, nwere ebe ọ gara, nwere emergency. I have a medical doctor. Yes, medical doctor America bịawa. Anyị nọ ya. Anyị nọ ya. Submit. When I submit. Nwoke nwoke nọ n'ofe. Don't worry, unu ga-ahụ ndị odogwu dị too much. Tell him to show his face. Onye show your face. Ọ mara mma, ọ mara ajọ mma. Oh, another person. Yes. Thank you. Ị na-ahụ ya? I started today. Just, that's why I'm not okay, Daisy. You don't miss, so you don't miss, so don't miss you. Anọ m na be anyị. Anọ m na be anyị. Still not missing anything from being with you. Eh? N'ọrụ ya mere ya. Yes, enwere ihe mere, but ọ ga-abịa. Anyị ga-meet somewhere. Enwere another occasion anyị ga-meet. Enwere another occasion anyị ga-meet. I'm so surprised that mosquito attacked. Nwa ukwu osisi. Very, maybe your net or something. I'm surprised that mosquito anaghị ata m here. Just naanị ihe na-eme m bụ heat. Naanị Okay, how do I get Zolo Bitters? Where are you? I will tell somebody to send it to you. Zolo Bitters are not. Yeah, occasionally, I home na this January. I home Zolo Bitters there. Oh no no for. Occasionally, I home there. Zolo Bitters must be there. Say, I think them say she will not fit come Nigeria again. They say now what they say. They are not near wicked on Nigeria. Them say them say. How did they say? Okay, where are the noise makers? See as they are hiding in shame. They say them say no be They say them say. They say they say. They say they say. They say they say. In the coming days, They don't got it too brutal. I gave you the now for all the kind videos I can live video. So stay tuned. Ị ga-afụ governor. Ị ga-ahụ president. Ị ga-afụ big guy. Ị ga-ahụ senator. Ndị Anambra jiri biri. In the coming days, just stay tuned. Them say. Ị ga-ahụ ndị karịsịa ọbụ karịsịa. Anyị kwadosiri ike, anyị kwadosiri ike. Anyị kwadosiri ike na nke ikpeazụ, anyị apụtagwo. Anyị apụtagwo. Ihe eji anya gị gbara onwe gị Krismas. Anyị apụtagwo na nke ikpeazụ, anyị apụtagwo. Ị ga-ekwete, you go gree. Forgive you. But now let them. In fact, there's no need of my brother. Nobody can say, I know them forget it. I don't recognize you people. Yeah. agba hit na-eme. Ịnụ na hit na-eme. Amara Chineke bịara ahụ izitere aka ha ahụ. Ahụ adịgozi m mma. Mmiri oyi ka m na-asa kemgbe echi iche. Ịbata Mmiri oyi. na gị na ụgụrụ na asị onye ụgụrụ. Uche kwuru. Mmiri oyi ka m na-aṅụ. Onye ọbụla mmiri oyi. Nwa agụ ata apịpịa. Ọgwụ ego na crowd. Obere oge Ebuka Obi na-ekwu okwu na Ọgwụ Zoom. ego na crowd. No big man, look at big man. Who not the big man? No big man wey no connection. Because big man no be say you dey joke. Connect with somebody that no connect, that connect, that connect your mama, that your mama, that mother, your mama. Their mother do the connection. The mother. Nwa ọ dị ka ndị achọghị inye anyị azụ. Sorry, Ochoko. Nwa ị ga-emegide ndị ka ga-agbaka o. Oh, see, try it, The cases. Not bad. Yeah, you go to Ebata. Are you from Nigeria? Sahara Desert. Sahara Desert. You know about Napa J Park, I'm here. J Park, my brother, because you know about Napa here. You know about Napa here. Sally, my love. Sally, my big love. My sugar, my sweet mente. Even Odogwan. Odogwan. Omena cash. Shock them, shock them. Omena cash. Okay, you're highly welcome. Thank you. Okay. Thank you so much. Maybe you open the tree. Oh, one go, one. You look good, the motherland. Yes, so all nani heat. Nani heat, how are you? This one you're walking like you're not seeing us. How are you? I'm fine. Good evening. Yes, sir. Okay, go ahead. Yes, so you're just looking at the price. I went to take something with the hotel. Child, don't work too hard. Take it easy. You want solo, Peter? You want solo? Hey, Anthony. Whoa, this is amazing and beautiful. Hey, welcome. You're welcome back. Thank you, Gladys. Yeah, but you're welcome. Oh my, oh my, Hey, Wazobia. I wish I'm in my village now. For buy Please you. take your Thank back to you. hospital before what? Better go. Ọ bụrụ na onye akwa nwanne ya nwoke nọ here kemgbe ọ na-abụ Asị ọ jee pak jee ụlọ ọgwụ n'oge echi ya nọ ya na so o nwere ike ọ nọ n'oge echi nọ nso. Onye ekwe nwanne ji ebu. Hey, Queen of Violence, you're welcome. Thank you. Okay, show me love. I'm giving you love. I'm giving you love, love, back to back. Na a ga-ejikwa machine akụwa mmadụ isi. Otu ndị ndu ma ojikwa machine eme. Ya ebi ya aka ka eje lee ya. Ịgwa ya eziokwu. Ijele ya. Because enjoy your dollar. Na everybody get Nigeria. And they were in them punch and I'm pam Nigeria. Na lekwa ọgụ. Na lekwa ọgụ. Lekwa na ọgụ. Ndị Nigeria. Chema atọ nọ ka unu zere. Lekwa na ọgụ. Nke nwa agụ ataghị ihe na-eme dee. Ihe na-eme na a na-ala ala. Ihe na-eme dee. A na-ala ala ejiri ya. Ya agbachizi. Onye ka ahụ nwere last man. Amụ na. Na ndị a ga-akụwakwa mmadụ isi ya. Na heat abịakwala ọzọ. Eche m na ọ gbalagala, ọ bịakwala ọzọ. This is not what we required. The other fish you made, that's the one we are looking for. Then go and eat this one yourself. Come and get out. Ihe a na-abịa mgbe ọzọ. Mego eburu ihe a na-abịa, onye ka ị na-abịa igbutere fish a? Ọ ga-eke ya. Love you too, Antonia. Yes, it's AI. Yes, it's AI. Oh. Okay, it is AI. I'm AI. Oh. I am tired. Uche ka ọzọ bụ na ibe eko. Anyị ga-eko so.